Ajọ Ọfịa Nnewi ee ka ọ na-apụta. Nke tụziri m n'anya ebe nwa ahụ, ebe a na-eme mmemme Ajọ Ọfịa nke nwa bụ Ajọ Ọfịa Abaga. Ya bụ ife mere ebe nwa jos. Ụmụnne m, rie n'ibe ka efu otu mmụọ na-abụ isi ekwe ọnwụ ka nsị ma akụ mpụ emeri elu ma ndị mmadụ ama ọkụkọ na-eme ebe maka ndị mmọnwụ Ajọ Ọfịa Nnewi nwa a sị na oke mmọnwụ ọ dị ekwe ekwe manakwa nke Ajọ Ọfịa Abagana ka nzigbo nke Ajọ Ọfịa Nnewi na Ajọ Ọfịa Nnewi ebe nke mmọnwụ ya na-akaba change egwu. Ọ bụ na anụ nke Abagana o change egwu sizi onye jide nsị ya kụwa nke nwa unu na-apịa unu na-apịa ife na-eme ebe ka o change egwu ya ka ọ sị na ya nke ka ọ sị o change egwu ka ọ bụrụ onye jide nsị ya kụwa, onye jide nsị ya kụwa. Mmọnwụ nke Abagana nọkwa na ya na-eti ya na-asị ya gbagotere unu ga-abịa ife ya eme unu abụrụ otu ndị mmadụ si wee sị unu akụkwa na nsị ndị mmadụ egwu na-atụ ụfọdụ ebe kedụ amakwa mgbe eji wee kọ nsị. Biko rie na ife nwa nwa ahụ Ajọ Ọfịa Abaga na Ajọ Ọfịa Nnewi mgbe fa na-abụ nwa onwe fa na-ekiri na ya unu ya n'isi njedebe nga nke nke nchi ya nke abụọ akwụkwọ na-ekiri na nke onye meriri ndị otu okwu si ya si mba na mma achara ọnụ na-akpọchi nkọ ọsọ ndị si ka ndị be anyị tọwa n'akụ ọsọ ntị ka ndị be anyị tọwa n'akụ ọ ndị Igbo ji ya sị na ka asịsị akọ na nsị asịsị ekọ na akụ enye mana ọ nwere onye akọ nsị nwa n'ebe ya na nwere mgbe si mgbe ekwe ebe anyị ọ dịrị anyị mma na osikwa nsị awọkwa ezigbo ife.